that you know where it is coming from. Hello. Yes, here Dr. Onye Iwe na-ekwu. Yes, I have your message. Yes. Yes, we are doing fine. I know. The result apụtala. Ọ pụtala nnọọ. Yes, on my table here. Agala m through it. Ahụrụ m ozi gị isi na hold on. Ọhụrụ Maazị Ogbunigwe dị ihe a. Ọ result gị ka m ji n'aka here. Yes. Ogbunigwe. Yes, result gị apụtago. Ịma na unu bịara ka unu hụ ka result unu dị before unu na-alụ. Maka gị maka ke nwaanyị, but aga m agwa ke nwaanyị. Ịma ihe result gị ga-awụ. Ele otu si mara? Imebole ya somewhere before. Okay, but it chọbụghị ime ya. Okay, the girl fọsụrụ n'unu ga-eme test. Okay, ma ndị church before na-alụ. Okay, the girl sị na gị na-agaghị enwe mmekọ mụ na-eme ha test ahụ before na-alụ. Okay, well, amanụ m ihe result gị gwara gị ebe ndị nke ọzọ ị gara, but ke m ji n'aka nga ugbo. Ihe ọ na-akọwa na Ogbunigwe ibu ọrịa. Ogbunigwe ibu ọrịa ibu na-emekwusili ike. Mgbawo obiri na aja ọcha. Ị na-edere ịbịa ka m nwee ike kansụlọ gị. Ị chọghị kanseling. Na ị chọrọ ekpere. Gbatụ na ị ga-enye m ego ka m change the result. Change nne gị. M change result. Ị chọọ ka ndị mmadụ mara, ị chọọ ka dị gị alụ mara. So chere kwula. Ọwụ dị naanị ka ahụ ka ibu ma typhoid ma malaria ma hepatitis B ma hepatitis A. Ibu ka meningitis. Nna elekwa ebe ị ga-aga ebute ọrịa niile ndị ka n'ụwa burutiga n'aha gị. Elee ụdịrị ndụ ibiga ihe a. Oke mgbe ahụ ịmabụghị Chineke. Oke gbata iwe matala Chineke. Nwere ebe matala Chineke kwedo na ị ga-ahụ ya. Mba biko enweghị otu m ga-esi. Ama m that na ọ dị against the ethics of medicine mwe disclose result gị. But nwatakịrị nwaanyị a ịgwaghị eziokwu ama agwa ya na onye ọchọghị ilu bụ ọrịa. Ama agwa ya ebe na-achọ egwe ebe ibu ya n'ọrụ. Esi na ị ga-eme m gịnị? Bịa agwa gị onye ga n'ụlọ ọgwụ ya, agwa gị maka Dr. Onye Iwe. Ikwu kpaka m ị gara amagadị m eche gị elu, m ga-aghara gị ije na kege elie gị ugbu a. Ebe so ihe uwe otu chọgị isi. Ihe uwe otu chọgị isi. So ịparacha nnọọ ọrịa niile para n'ụwa gị na-ebigo ụmụ nwaanyị one by one gị chọcha agbachi nkịtị. Enyi nwoke Ogbunigwe. Oke iche bụ na ọ laala. Elekwa ihe ji na-eche otu. Oke onye sị gị chai lekekwa nnọọ iberibe. So mmadụ sị ịna-ele ndị ụka ha sị na ịma na ibu obiri na aja ọcha na gị masị aka na TV na ọrịa gị ga-ala.
okwukwe ka iji na enyi nwoke biko ihe awụ dị ihe okwukwe ihe awụ otu ụwa dị ihe onye metere ka ọ na-eburu ọhịa akwụkwọ nsọ sịrị ele mgbe ị ga-abịa ka m nwee ike kansụl gị bikọs ị nidere na-aṅụ ọgwụ ana ọrịa ndị Igbo karịrị akarị na m gidewe a ma etikwa n'ịntanetị o aka mụkwa na eji m kamera anyị setere gị shibra a ma etikwa n'ịntanetị onye ọbụla zie gị m ga-ajọ ọsị ka awe gị na Facebook na ma na Twitter ma na Instagram na bụ onye ọbụla ma rịzọtụ gị ma ihu gị onye ọbụla mara na ịhụ ọwụ Ebola eze ga-eze even onye ha ahụ ga-esef ha ewere okwute tugbuo gị bikos iwe ogburu Igbo n'eziokwu na Chineke ga-azọ gị Chineke azọla gị mgbe ị nwụrụ gị bilite n'ọnwụ enyezie gị ndụ ọhụrụ bọchahụ maka na ụwa ka ị nọ na ịla ala lekekwa na iji ọta aka ọtọla foonu nsogbu anụ ka m kpọke nwaanyị gwa ya ihe megịnụ. Now I want call my name so that you know where it is coming from. Hello there. Yes sir. Sir, drive Onye Iwe na-ekwu sir. Sir, ịma idiri m n'ọkụtụ na m ga-azụta nri nkịta. So ịma ego enyekwere na na-aga na mama putu onye isi nga mata ka ewuri ma zụtakwanụ nnọọ enwere n'ọkpa ndị mmanụ siri fọcha nnọọ nri nnọọ ma kanda ma orishirishi iche iche so ma agwụ ihe niile nnọọ ma etikọtara m ya nnọọ ma ebulata ya ka bingo rie madam abawara m mba sị m na nwaanyị m ga-eji gasta nri na m chọrọ igbu nkịta. Yes sir. na enwere nri nkịta so enwere mgbe o jiri mfe nri nkịta ka m lega anya nga na esere nkịta ndị ọcha nga ahụ de sa sorry sir de chere Onye Iwe kwugesa the new driver kpọtara ọhụrụ na ọwụhụ Mr. ọkpụkpụ ka m na-ekwuga ihe. Yes sir. Dis abagakwara m mba elekwana ihe ọjọọ mmiri elekwana otu nkịta ga na-esi eri ihe dịka biskit erige 18,500 naira nkịta na mmadụ ọwa ofu ihe mba sa ama m na ọwụhụ ego m mba agbatara nga ego mba eche m mistake eche m mba onye m ji gastara ha rice and beans na anụ ọkọ ma anụ ihe niile nkịta dịchakwa n'obi nkịta ịbụ nkịta na-achị ọchị ihe dị 18,500 naira salary m rukwe n'otu nhụsa ihe elekwana minimum wage ihe nkịta naanị loge every week Mr. Ọkpụkpụ biko sa Mr. Ọkpụkpụ chekene ya na nkịta Igbo kwanụ nkịta Igbo chekene nkịta Igbo niile nkịta Igbo juru na-agagharị na street common chain azị dị ya common cage sef anụ dịrị ya otu echekwa na-elekọta nkịta ndị ọcha arịa ma ndị ọcha na-elekọtakwanụ nkịta Igbo otu anya were nkịta Igbo nnọọ eme ya nnọọ otu ọsị na anyị agaghị ha rụrụ ha ụlọ agaghị tige ha chen agaghị asụtara ha lekwala nri ọma ke nkịta ka eri gị dị Igbo ga-esekwa agaghị masịtala nri a ka mba paakịara gị moto gị instead mụ a ga-eji instead na emewala ya ụlọ ụmụaka m erie ya bingo ke gị ka ọ na-arụ ihe
nkịta o wee si mgbe ndị ochie bịara nkịta agbọlide hosef nkịta nọ ga na-eme ha ihe otu nkịta na-esi agbọ ya bụ nkịta Igbo nga ya aracha nshi nga na nkịta Igbo etie ya etie mkpu ọsọ ata Mr. Ọkpụkpụ sa mba ọwụ mkparị ka mkparị gị de gekwanụ m nche gekwanụ n'olu m na nkịta Igbo maka ndị na-enweghị ego oke mụa m zụọ nkịta Igbo kpọta iwe onye Igbo ka iwe onye bekee oke African man na-edewe African man kpọrọ European dog dara agbakwala go de nna de bingo ejikwa gị gwa ọgwụ ego ịkwụkwa gị eziokwu elekwana ihe anyị na-ekwu so elekwana ihe anyị na-ebele m ndị ọcha ndị ọcha mekwere gị ike so ịhụ nkịta ndị ọcha n'anya karịa nkịta Igbo de ngwanụ hapụwa nkịta nyewazie gị mụ alaala che ama hapụ n'uki na stọọ nga ịghọtara ma ya maka ego ka nkịta resa mis ahụ kwa 18,000 ka m zụtara nkịta ahụ were wenye otu ahụ biko mụ alaala ụlọ nkịta biri wezie ndị ewosa ya hụrụ ụwa na ị ga-eme m gịnị de m gakwara gị ije ma gị ma nkịta nkakwa anwụ anụkwa m na ka egwuregwu kpacharakwa anya gị bifo m emere ọ ga-ahụ biko mba abaghị